Ndekeni, Ajeni, Botofeni, Osamadu Nekene. My name is Osai Magnus Onyekachukwu. Family social media Spirit Almighty. Ni YouTube, TikTok, Facebook, and Twitter. Nchọnikwu nwere this million gwande ụkwanị anyị okwu. Ni anyị bụ nde ụkwanị, anyị bụ nde Igbo. So onye ụkwanị ọbụla na-ekwuchi ọbụ onye Igbo, ihe amalini o. Ọsọ Nigeria n'afọ shi bụ onye Igbo. Ndị na-ekwuchi ya bụ onye Igbo. Ke niile ekwu bụ ka iki na-ekwu ndị ria dị n'afọ dịka shi bụ ya bụ onye Igbo ka ịbụ na enya wel. Anyị na-achọ Anioma steeti. Anioma steeti kere na-achọ bụ ọsa ndị na-asụ bịa ni Delta. Wakpo Delta North. Ọsa anyị chọrọ ka anyị nwere steeti ike enyi. Ife shi anyị na-achọ ka weri steeti ike enyi bụ shi ụkwanị ịka osimiri Anịọcha ndokwa ọsa anyị bụ nwere ọsa anyị bụ ofu bụ anyị nwere ele anyị na-asụ ọsa anyị na-asụ bebe bụ ofu ikpalụ ka aka na-akpali na-esechi onye ike asụ anyị bụ ndokwanị na anụ onye enu anyị sụ anyị bụ ndokwanị na anụ so ọsa anyị bụ nwere Anioma steeti kene a na-achọ bụ kụ anyị bụ ndokwanị nwe sinetọ ka enyi maka na anyị wesi Anioma steeti ndị ụkwanị ka enwe one sinetọ ndị ịka ka enwe one sinetọ ndị enu anyị ka enwe ofu sinetọ anyị nwechi representative ndị ka na represent anyị na Abuja ndokwanị ka ebido na-enwe ọkụ ụlọ akwụkwọ anyị akarị na-enwe ọsife ụmụ akwụkwọ ọchọnị gọọmenti ka anyị na-enye anyị ya obodo ndị anyị weta ụzọ gọọmenti alụ naanị ụzọ ego mmanụ anyị bido na-ewele na-edozi obodo anyị ọsifọma na-abịa ọsifọma na-eso steeti na-abịa ka dị na-abasokwa anyị anyị wesị Anioma kene anyị na-achọ ọ dị mmachi anyị wesịrị Anioma dị na South South na-echesi onwe ife a na-eme na South South anyị ndị South South abụ ofu nke marịchi ndị na-asụ bịa ọsa ndị na-asụ bịa bụ ofu anyị bụ ndokwanị anyị ka anọdụ na South East ebe ndị na-asụ bịa dị na-esechi ndị ụkwanị sụ ndị Anambra na-anụ ndị Enugu na-anụ ndị Abịa na-anụ ndị Ebonyi na-anụ ndị Imo na-anụ wee basụachi anyị na-anụ ihe achịnị ọsa anyị n'idimi ịnọdụ in the same geopolitical zone called South East. Anyị bụ ndokwanị achọ na Anioma steeti ka ọ dị na South East maka na ọsa anyị bụ ofu ndokwanị na-ekwuchi ka ha nọdụ n'ime South South bụ anyị wesị Anioma ke ka a na-eme na South South anyị ndị South South abụ ofu anyị ndị South South abụ ofu anyị asụ ofu asụsụ anyị eri ofu isi nri anyị nwe ofu omenala anyị dị iche wee dị iche ndị Jọba asụ anyị anọ ndị Usogbo na Isoko basụ anyị anọ ndị Ishekiri basụ anyị anọ ndị Kalaba basụ anyị anọ ife anyị na-anụ na bụ ndị na-asụ bịa ya shen bụrụ ndị Igbo ịkarị na-asụ ụkwanị na-ekwuchi ya bụ onye Igbo wa ebe kere anyị bụ ndokwanị ife ji na mara anyị bụ ụkwanị ya bụ efe anyị ndị na-asụ ka ife ji na mara we bụ ịka asụsụ elewe asụ ifu akpa bụ ịka ele anyị nke onwe anyị na-asụ ifu akpa bụ ụkwanị ịbịa Anịọcha ndị Anịọcha elewe asụ bụ Anịọcha kwa akpa ịbịa osimiri elewe asụ bụ osimiri iji Anambra wewuli ndị nri na ebel nri kwa akpọ wee elewe asụ bụ nri iji achi Enugu wewuli ndị Nsụka elewe asụ ifu akpa bụ Nsụka iji achi Afikpo wee bụ asụ elewe asụ bụ Afikpo so ọsa ndị na-asụ bịa nweta n'ife wakpo wee bebe ihe kekwuchi ife ji na mara bụ ụkwanị abụ na ụkwanị so ya bụ Igbo ụwa o okuke na-abụ okwu ọsa ndị na-asụ bịa bụ nwene mmadụ na-anụ ofu mgbotu mara na agwa iche anyị abụ Igbo anyị abụ nwene o anyị ndị South East abụ ofu wee dịrị kewe adịnikeni okwu kere bụ mgburuke
nyamachi ndị iwe achọ na-ekwu ndị na-asụ bịa bụrụ ofu so wenife akpọ propaganda wee bụ agwa propaganda na ebifu obi na-emeghị na amalịchi ndị bụ ndị ọjọọ ndị na-asụ bịa bụ ndị ka anyị ma conscious anyị bụ nwene onye ka eweli ike nwene karị onye ọzọ na-asụ bịa onye Yoruba ịkakpọ ihe bụ onye ụkwa anyị nwene ya bụ nwene ọ dị n'afọ dịka nwene onye ije ịkafụ dịka nwene onye izobe ịkafụ dịka nwene ụnụ abụ ofu onye kafụ dịka nwene bụ onye na-asụ bịa onye na-asụ ụnụ a ya chine ụkwanị na ịka bụ nwene ụkwanị enu anyị bụ nwene ụkwanị ni ndị satis bụ nwene ọsanị bụ nwene badị na anụ ndị mara ngwa ishi anya bụ ofu ụwa kenu adị mma ndị na-asụ bịa ife anyị chọrọ bụ anyị chọrọ political strength ọsa ndị na-asụ na-abịa anyị pụsachi anyị bụ ofu anyị nwe ọnụ na politics ọsa anyị wolofu ọnụ na-ekwu wolofu obi na-ekwu ọbụcha onye ụkwa anyị pụsakọ for president ọsa ndị satis asọpọtụ akụwa n'ụgbọ azụ anyị na-eje bụ anyị wesa anya ma nọ n'ime South ndị South wee ka ndị South yi na-elochi ndị South ka achọkwa enui ka ịbụ onye anyọma ji abụrụ president ụwa wee ka dama gbadamakwa maka ọnịchị iyi niwa bụ ofu bụ ọ bụrụchi anyị bụ ndị anyọma ndị ụkwa anyị kwunichi achọrọ ka a ji azọ president onye ụkwa anyị na-apụsa as candidate ka afụchi ọsa ndị satis akwa ma ị na-asọpọtụ a ka o je na-esechi ọsa anyị bụ nwere ọsa anyị bụ ofu so and when the conference bịa kọni FR conference ka bụ Igbo bụ ofu conference ndị na champion the conference bụ Igbo Unification Movement in conjunction with ndị na-asụ Igbo Socio-Cultural Organization. So that conference okay hold ni 29th and 30th of August 2025. So ndokwane kwado ni kono bịa na-eseche ndokwane ka abịa ta ndị eze ndị egwu ke prọfesọ from ụkwanị wee ka bịa ba a lecture ụbọchị ke ndị ka na-abịachi ndị ekwere na-abịachi ndị nọanị na-abịa ebe a ka eme di conference bụ ni ọkwanam ni Jais Dal Hotel ebekonuka ka nọ meme ọsọ ife so conference ke ni great professors na-abịa abịa Pat Utomi na-abịa prọfesọ Oponeanu ụkwanị na-abịa prọfesọ Chidi Osuagwu na-abịa abịa many of them bịa ka badi na-atụ egwu kwụsani ọsani bụ ofu Anambra steeti Kenya sinetara na-achọ ndụkwa na-achọ na ka akwa na ụgbọ azụ achọ na Anambra steeti adozi ụkwanị achọ na Anambra steeti ka adozi obodo enyi this material tinye egwu oche ndụkwa bamama shi anyị ndụkwa bamama ndụkwa ma nịma bụ ndị ndụkwa so achọ na Anambra steeti ka ha jeni satis ebe anyị ka nọ dị ka ndị mmadụ bịaba invest n'ụkwanị ka ọlụ dị ka ndị ụkwanị anyị ba fọlụ na alụ ya bụ ife achọrọ Igbo bụ ofu ka anyị ba nụ ndị ma na-agwa anyị anyị bụ ndị Igbo anyị bụ ndị Igbo kwụnkwụchi n'ebe ụbọchị ọzọ anyị ekwuchi mbe na ndị ụkwanị ndị eke ichie gwara